Ndewonụ. Tata anyị ga-amụ gbasara ezinụlọ, the family. Immediate family, ya bụ ime ụlọ gị, ndị gị na ha bi na ime ụlọ. Nke izizi bụ onye? Father, ya bụ nna. Father, nna. Mother, nne. Mother, nne. Child, nwa. Child, nwa. Son, nwa nwoke. Son, nwa nwoke. Daughter, nwa nwanyị. Daughter, nwa nwanyị. Husband, di. Husband, di. Wife, nwunye. Wife, nwunye. Then ị bịa na siblings. Siblings were ndị anyị ebido with brother, nwanne nwoke. Brother, nwanne nwoke. Sister, nwanne nwanyị. Sister, nwanne nwanyị. Siblings in general bụ gịnị? Nwanne. Sibling in general bụ nwanne. Siblings bụ ụmụnne. Okay, siblings, ụmụnne. Then extended family. Grandfather, nna nna ma ọ papa nnukwu. Nna nna ma ọ bụ papa nnukwu. Grandmother, nne nne or mama nnukwu. Nne nne or mama nnukwu. It doesn't matter if it is your mother or mother's father or your mother's mother. It's the same. Nne nne or nna nna. Mama nnukwu or papa nnukwu. Then uncle, nna ochie. That's nwanne nna gị or nwanne nne gị nke nwoke wụ nna ochie. Aunt, nne ochie, ya nwanne nne gị ma nwanne nna gị nke nwanyị. Then other family terms we use, like in-law, ọgọ. In-law, ọgọ, ya wụ onye na-anụ mmadụ na ezinụlọ unu. O nwere ike bụ nwunye nwanne ma ọ nwunye nwanna. That's in-law. Family, ezinụlọ. Relatives, ikwu. Relative, ikwu. Maternal relative, ikwu nne, and paternal relative, ikwu nna. Ka emesịanụ. Pịara na ya aka na share button and subscribe. Ka anyị ga-afụ na mgbe ọzọ.